Ohaneze ndị Igbo Mamano Aikanokwa Lime Oriendu Autonomous Community. Ihe I like ebe a na wụ youth empowerment. Inyere ndị youth anyị aka. Ọ bụrụ inti ha n'ọrụ dịgasị iche iche ka ọ ga-awa ọtụtụ onye ọbụla pụọ. A ga-enwe ihe ma aka n'ihu oke ṅụrụ ihe ma ọ bụ ịṅụ mkpụrụ mmiri n'ụdị ọbụla ma ọ ịkparị okenye n'ụdị ọbụla. Eji m aka na youth empowerment na ihe ndị otu a ga-ebilata. Youth empowerment ka anyị nidere n'ime Uhuokwu. Amụm n'ụmụ ụlọ lụọ m n'Uhuokwu. Enweghị m di. Eniri m inye aka. This to support me for my business. I'm just managing just little business, but I needed money to support so that I can even be seeing some money to send for my children, for my sister not to feel as if I just dumped the children for her. Only 7 years. 7 years on this partial stroke and hook up. More than 1 year now, hook up no enyemaka. The otuturu lenye ya nsogbu with the partial stroke. Yeah, I can see that. So I chọrọ enyemaka otu a ga-eche nye aka ka o nwere ike etuturu adị ma iguzo ọtọ na eguzo nwa ọtọ otu ọ nọ ya ka ọ na-anọ from morning till night. Anyị chọrọ empowerment n'ebe ndị youth anyị nọ na ndị na-enweghị di, ndị nwaanyị isi mkpe ha na-ediri inye aka maka most of them adịghị ihe ha na-arụ. Ọ wee bụ ọrụ ka ha ji na-eri ihe. So ha na-ediri inye aka maka many of them nwere ụmụ hiri nne ndị na-aga school. Ha na-ediri inye aka. So ihe anyị na-ekwu ka kparịa n'ụzọ anyị a ya unu ga-ele anya. Unu ahụ na ụzọ adịghị mma onye ọkada na-agba ya anaghị ewere ụkwụ na-edosa n'ala moto ịbata ya na-enye nsogbu karịchaa ebe udu mmiri ọ na-enye anyị nsogbu too much lekwa